Otu ECOWAS ka enwetara ozi na ha etinyego ego ruru nde $25 na amụma ịgbacha ọsọ enyemaka ha dịgasị iche iche nakwazi ọrụ obi ebere na mpaghara mba dị iche iche malite n'afọ 2023 wee ruo taa. Ya bụ kọmishọna okwu gbasara mmepe n'uto na mpaghara otu ECOWAS bụ nọọ onye nke kwupụtara nke abụọ ka mmụta Fatou ebe ọ nọ wee na-etinye ọnụ n'okwu ya na ndị ọrụ nta akụkọ na Abuja gbasara uto na mmepe nke ya bụ mba dị iche iche nọgasị na ya bụ okpuru otu ECOWAS ka Ekwi Ajide kọtọpụrụ gị akụkọ a. Kọmishọna ahụ sịrị na enyemaka ECOWAS adịghị akwụsị n'agbanyeghị ọnọdụ ọbụla n'ihi na inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka bụ nnọọ ihe dị oke mkpa otumadụ na ọtụtụ ọgbaghara na ndị a chụpụrụ na be ha, ma kwuo na ọbụnadị Guinea adara nha natara ihe dịka $600 na Jenụwarị afọ a maka ọkụ gbara ebe a na-adọba mmanụ na mmiri ọtụtụ. O kwuru n'afọ a naanị na ECOWAS ewepụtala nde $9 maka ndị a chụpụrụ be ha n'obodo niile, ma ndị obodo nabatara ha. Dịka kọmishọna ahụ siri kwuo, n'afọ 2023 ECOWAS wepụtara nde $12.6 maka mmiri ọtụtụ n'ihi nde mmadụ 4 sitere na nde mmadụ 8.5 o metụtara. Kọmishọna ahụ kwukwara na ECOWAS kwenyere na ndị ntorobịa bụ ha na-ejikọta obodo ọnụ, nke mere na o nwere ọtụtụ nzube maka ndị ntorobịa n'obodo ECOWAS dị iche iche. O kwupụtakwara na ha na-elegara anya maka nzukọ ndị ntorobịa na-abịa n'ọnwa Mee afọ a ileba anya n'ajọ ihe niile mere na ECOWAS adịghị aga n'ihu. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa AB.